Imo gini. Ije ọrụ taa. Ndị mmụọ bịa gị ọgụ na nlọ. Imo. Onye maka ma ogo onye kụrụ ya nsị. Ịma na ọnụ gị adịghị ezu ike. Imo. Imo. Ọ rọzi mmadụ ka m na-agwa okwu. Ebe ọ bụla na ị chọghị ịtụpụ m ọnụ, ịma na ọnụ kwuo ama ka ya esi nyere ya aka. Ebe ọ bụla na ị chọghị ịtụpụ m ọnụ ka m ngebe ebe m na-eje. Nebo chama no Igbo. Ne Amona no mo. Àwọn bele no mo, àwọn bele no mo. Agma nwa to kwa, agma nwa to kwa. Emere mo wa gini o. Elo je mejisire go yote. Apata gbara gị. Asi wodu na wa apata gbara m ya kwem na at least ya nwa. Ngwanu akụgbara ọjụsara gị na ahịhịa akụgbara. Ele ihe m tiga n'ọhịa onye ọrụ gọọmenti enwere m connection to ime ọhịa enwedị na ụlọ ọfịs lekwe from AC to AC ụdọ akụgbara enwedị nwaanyị jere m ahụrụ nwaanyị Anambra nyere m n'ezuru ụnyaahụ m anyị nọ nga anyị na-esigo enyi bịa nwee little crash n'ime compound udo ahụrụ m a nwaanyị Anambra gbara m n'ihu ya daa pioyi kamgbe ụnyaahụ m otee m ezinu m niile na-emewa ahụ niile na-eme m pio ọnụ niile na-atọ m gbirigbiri na-atọ m ahụrụ ahụ m niile kamgbe enyi ahụ m ata dịka were shi nke nọ na-eshi oke na-eme otule mbadamba wuri ote aghọ m ahụ nye ụlọ mesịrị ọnụ ya na-atọ shishi ṅụrụ mmiri ya na-atọ shishi olu n'ụkọtụnụ ka m nwere brọsh ti n'ọnụ ya dị ka ọwụshi ka m gwụrọla gwọga n'ọnụ ya bụ ahụ emekata m okwedu m odidi mgbapụ kemis nwoke kemis si m na shima ime anyere m nga anyị sara m shi nkịtị sahịrị m ọ na-aka mma na anyere m shida na ahịrị m na ahịrị m awụ ya wụshi na asị shi mege wụsa m na ọ na-akara m mma n'ụdị ime fesara m na imewo ashid and na otu ochiri kwuo ya ọchị nyere m ihe okwu buru ibu m si ya lekwe ngwa ọha ya sọ n'ihe onye ahụ na-egbu mmadụ kamgbe ahụ niile atapara m ebili na-eshi m gadara n'ime ụlọ m onye nji gbapụta eji bili na-eshi ya were ihe ete m si mgbe m na-etele abụla abụọ m techapụ shi na ahụ m ahụ Anambra egbuole m ihe okwu ntakịrị okwu m ga-ata ịga n'okwu n'ụwa asị nwogo mama awụlago ọ dị ihe me ka m ga-ete n'ihu ama aga m agara ihe dị ka ablano ụshi nri ebe ọ bụ ihe niile shiele shiele ahịrị ablano erile pịaka m ka ise ga-aṅụrịta ihe dị ka mmiri ka isii ga-aṅụ tii abịa kọnsida bịa riwezie nri mgbe ahụ isi apụọla echefọ m na gụbi na ya na ma fi wekwe nso ndị ụmụ ụfọdụ kwa gị na asị meri eri mkpụrụ ọnụ ka asụsụ si nkụranya n'elu si nga apọtụ ya na ọchọrọ isi ntịtụrụ gị aka ntị netiri maka ndị ọhụụ n'isi gị ka ndị were esi nla ahụ ọsaba na ịgba ọtọ na kichin na na-eme m ihe nwa nwa nnụkọ ka mgbe si na-akụrụ m ma na-asị m na zeela ọnwa ama m si iwe ọnwa nye m nwaanyị hụrụ ọchụọla anya ọsọ ihe ihe mere mgbawawawa ọrụ nga mgbabaga n'ime ụlọ m gụshi ụzọ gụgbara na-agache ma anyịra aha amadị m ana m ngwa hụrụ m ngwa kwute n'ihi gị were anya ahụrụ nye sadị mkpa ha ka m n'oyi were shigha ọma ahụ gị hụ ọnụ iji ekwu ka m buru ọnụ Spider-Man nwụchi m ike nwụọ nwaanyị anya arọghị mkpọkịrị agbọbịa iwe anọ ji ga-ekogide akpa ote monopọs atagbuo ogo katapila na-enwedị breki kwọrịakwala ngwụ kwọpụ gị n'ime ya adịnụ ịbịara bi ịgwa m aga m ebu ọnụ isi gasa amakwa mma hapụ ya nyaahụ ya so gị n'ikwe aka obisakwa gị ịtapara na ha dị ote eme anya ka nwa igo m gaga lọnja into your case
lelele nga ka esi gị lọnjiri m into egbuelu ga-agbagbu nwaanyị ma maka chukwu ọchị ga-akpọchie mmega emega nweta onwe m si na ọrụ na ahụpụcha m na ahụ m zọpụrụ ya ije maka chukwu ọgịda alaika m mmega emega zọpụrụ iche ọgịda anyị si 1 month ịchọ ga-ehu ya ehu nga ya ahụ gbuchi onye ọbụla mgbe m kwapụla ka gọọmenti kwụdala ụgwọ this month unu ga-ahụ ihe m ga-eme na ya dị ute dị mma ka m nụrụ anyị gị jise m oyi m na-eshishi isi ebe si ọwụdụkwa nnụtụ ọwụzụ ezigbo shishi nwaanyị Anambra si ọ na-eshigbo ole m ebe Ya agbaghị nọ nkịtị ise etu apụba. Anyị nọdịza n'akshọn n'ime onye na-apụ na-arapụ ya nwaanyị ise etu nwa na-apụ not even a kiss. Can I get a kiss please? I need him kiss. Okay. Ofu nsusu. No worries. That's you. Thank you. Come, I will see you, okay? Okay. I'll be back. Oh, I didn't Don't put a big girl. Anụkwa m olu mmadụ onye mama Fani hey na nwere onye fọrọ ife mmiri Maggie? Bịa la bịa. Sama n'ihi n'anya. Hey! Maggie, ka ịhụ ihe na-eme na compound anyị. Ọkwa nwere compound anyị. Ihe na-eme nke a na-agbazi m anya ghara. Maka chukwu ihe mụrụ ngwa o mere m anya ma arịwọ ka anya gị. Hey! Ulo kele ihe mere nụ. Maggie, ihe makwa ihe anya m hụrụ da. Anọ m n'ime ụlọ. Ya rị m ka ọ shi kpaga m rị ka ọ mamịrị kpaga m. Mana bịa ka mamịrị ya rị ka ọ ya akacha. Ntị m aba n'azụ ụlọ nga aka agba isi ya. Anyere ya la mamịrị. Nwunye gị na-apụtawo. Ụkwụ m ji elipụtara n'ihu tankị nga atị. M leti anya. Ebe ka ihe m hụrụ. Ị hụrụ nnụ? Maka gị hụ ihe m hụrụ. Ahịa m kwuru na sọ ị hụrụ nnụ. Nwanyi Anambra na nwanyi ike aya kata. Ma nwokorobịa ọcha na ọ kpọtara nga. Nwaanyị onye Highlander. Thank you. Ukwu Highlander. Ndanga. Sai na Imo. Ochie na ọkpọkọtara ndị compound. Sai onye ọbụla were nwanne nwoke sọrọ ya nsọ na onye mma ọ nọ na agbụrụ ha. Mma ya o jikwa wụrụ agbụrụ mma. Mba ya ọ wụrụ agbụrụ mma. Onye jikwa nwanne nwoke ezere agbọ na nwunye nwoke ahụ na ọwụ ya wụ ọkacha ibe. Anyị nọkwa nka mgbe esiwe na-ele ha na-abụ. Makwa ya ka m bịara gosiri nga leti anya ha abụọ pụta na dọ. Nwatakịrị nwaanyị ahụ nwamba asị kwụrụ ọnụ ote kwụlaga nne n'ọnụ ote ya ada ma nwụọ Ọrụ na-agbanwe. Nwakai. Maggie, ịkụrụ m aka ntị? Arịrịọ gị aka. Emere gị keres. Eromansịrị gị imo. Chirekwu, sa agba gị nkịtị. Ote eru. Ụjọ tụkwa gị. Agba gị nkịtị gị awụrụ afọ ọnụ n'ote a. Ụjụlaga m n'ọnụ. Ilekwere m anya. Ha so mụ na gị anọdụ na the same class. Mụ na gị anọdụ na the same class. Ma ọbụla dị ihe ọzọ ị hụrụ. Ga-ele nwa contentless ma. What is all this? What a mess. Makwara ịwa anụ ọcha. Nwere na ịkwachi inwe joy na ndụ gị. Na dị mkpọma ha ka m na ihe ụmụazị ibe gị nọ nga were asị na-anawa nkịrị a na-eri ha nkịrị under lies. Were asị ote mere bed of roses. Mbịa nga-asị inye gị n'anya chịchara gị nna m ya from my heart and in my heart. Gị were aka tara hụ ome n'ihe na ya da akpọ. Wara na-agbago. Mụ na gị owukwu. Maka na ụgbọ ma na-arọsh ma arọsh. Then they rush me pass side hụ ụmụ nwaanyị na-eche arọsh ma police. Onye na-arọsh gị. Na dem they rush me. Na mkpụrụ anya ego gị. Ka na arọsh gị. Agba mkpụrụ anya ego m.
Mana ụkwụ n'otu mụ na gị ga-eji anọ na the same the same class. Contestant number 2. Ya ka tipas gị ga-echewe chi ihu. Kedụ m atago m iwute owu Chineke kere m nụ ọmịsị Chukwu ke m pịalalụ m ịbịara bịa eje m ọwụgo Chukwu kere m nụ ọkwa na ya sị ha kparịwa m ịṅụde moto ekebe m nọ kecha mgbu nwụrụ ụmụachi ibe m eke hotel ha akwụrụ za m ke m gị ke m nọ pịalalụ m onye ukwupụta eje m onye ntapụta eje m maka Chukwu nwechi ike lụta dịrị ka m nọ ama gwa gị na akpụ na scarcity m dọwa fuel Nigeria adịbịa mgbe ọ ọkụrụ dem you Nat? Imo? Ala m. Anyị ga-ahụ n'echi. Chetakwa ego ahụ nna na m last week. Enwe ike iwepụta m n'oge anọ. Kama Mana Imo, kotu ka ịkpụkwa? ele ihe m na-eyi bụ mbụ overall. Adị m eyi gown. Mmakasị ọnụ ọbụla nwere klaasị. Onye ọbụla wụ onye ọrụ ihe ọbụla ị na-ara akpụrụ ọrụ ị kwesịrị inwe pattern nwee root na mụ na gị bịara nga epushi baro awụdị awụ na amawọdụ m what to wear and when to wear it ihe m wee corporate baro pusher awụdị m ụmụ ruru atịtị ma ọ m na-ebi otu m na-akwa baro mgbe ọla m gafere ụwa niile amara demie na ahụ demuri demie baro pusher no family anyị ihe iwu ndị corporate ka mgbe anyị wụ ma ajọ ihe ejiri zaa anyị zagide anyị nnọọ anyị too so we remain under it ịghọtago so ma alawa echinu ekwego anyị nara m last week iwepụtara m ya Ikpo suit na-achọ ya na ego. Alụkwago m nara gị, ekweghị m na ya nye gị. Suit a ikpo. Imo. Ngwa na ebe iso corporate gịnị? Baro pusher. Ka ọ dịwara m. Ahụhụ emejisela ego oyi iriela ahụhụ otu erie na kpọfụ rie na blade rie ihe niile akpochiene gị ọchị you don't think a human being because okwu ikwuru ngụ ugbo ọnwụ na ọwụ onye nwere ndụ n'ime ndụ ya the way you should have reasoned would have been a way ọ ga-awụ gị represent all your constituency amara na ịwa na autopsy mana ote m chiri hụ ya ahụhụ karịrị gị n'ime anyway I'm on my way to my home. Kwuo nnọọ ihe ọbụla gbasara gị. Kwuo nnọọ ihe ọbụla sọrọ gị nnọọ maka na agbara gị nkịtị ka ị bịa nnọọ soro anyị na-eme ha emeghe ebe a. Ifile nnọọ right gị egwu onye ọbụla ihe ọbụla ị chọrọ akwa ya. Ọrụ mma. A ga-enwe. Ahụhụ ajọka. Lawa nnọọ. Mgbe anyị nwere o ahụhụ na-emekwa mmadụ ya na-eme ka onye ara. Uwe. Bịa ole gị na-emechi ụzọ ahụ ị gada agbalarị gị Chineke biko bịa wepụta nga ahụ ọsịsa enwere m emechi kichin ịba aka ị na-eje chiri nwechi ka ezi ntega adị ntega ọcha anyị bịara n'ụgwọ ọkụ nya ya ego ọkụgụ 2020 naira ka ị ga-akwụ ya maka Chineke ọkụ gị ụwa ifopụ ya onwe mgbe anyị na-enwe ọkụ na ya ada fachikọtụ ha kọtụ ọkụ Fachikot, let them cut. Fachikot, mgbe anyị na-efe nwe ọkụ na ya ada ọmịka iji ama ọnịcha ire tọkwa gị n'ọnụ nwoke otu nkwọ nwoke ite pot unyi dimkpa aka gị cannot wash your pot properly lekwa ite dimkpa okorobịa ji esi nri for this young age mgbe ị ka diela ọgwụ gị werezie shọngwụrụ ọchị na-agwọ ji n'ọnụ nye anyị ego ọkụgụ biko maka Chineke ma ọ gị wetara ego ọkụgụ kịta right behind after us na maka Chukwu gaga fụrụ ọkụgụ dịka anyị na-efopụ ọkụgụ anyị na-efopụ na ya abịa Imo ndị ọzọ ha ekwetago na ha ga-akụ 2020 naira ahụ ọ na ha ekwetago na ha ga-akụ 2020 naira ahụ bịa na-ebịa nye gị ego gị abịa
ndị ọzọ ekwetele na ha ga-akwụ 2020 naira mgbanyezi anyị ego anyị. Eboy, weta ego m. Ele dị gị na-amasị anya. Ele gị na-amasịrị m anya. Asị m na ndị ọzọ ha ekwetago na ha ga-akwụ 2020 naira ahụ. Ọ na ha ekwetago bịa m nye gị ego gị. Ị na-amasịrị m anya. Like. Ọmụke na-etiri otiti. Dimba ha ka m na-graduate with iPhone. Graduate nwere capillary ka ilechara m anya na ndụ anyị na-aga ụgwọ ọkụ. Illiteracy dị ka na-enweghị ihe ịma na school. Ịma how many years m nọ na mahadum? Ịma my hyphen. Ịma course m kọsụrụ ịma course ole m nwere na school. Gwa ya nke ọnụ. M gaba ya na maka abịa m na gbibiri na public yard. Itiramarali ya. Government sị m no bring yourself down ka ha nwee ike ime m elevate. Mbịa m na ọ na-ebiri nga gịcha na ọwa otu ọrịa. Abịara m ịna-egwụkwọ ọkụ gị nwe ọnụ mepe ọnụ na-agwa m ka ndị mmụọ dọcha gị ire n'ọnụ. Ị na-achọ ọnụ rịa ọka ka kọtele ọkụkọ. Nyanyanyanyanya. Biko chem nye gị ego gị. Olipule. Achọrọ rịa ka rabbit. Idiot. Kehụrụ this boy. Nga pro this boy ije. Ngari academic movement ọ gada like m. Nna m gapụla anyị ledena. K4. Mata biko nye m ego. Ma gị na-amakịcha anya. Mata na ego ụgwọ ọkụ. Ego lewudi ego. Ego na 2020 naira. Ọ bụ ihe kere. And anyị kwesịrị ịna ego tata anya ya tata. Anyị anọdụ na GoCom maka ọ bụ na ya akwụghị ụgwọ ọkụ ma taa ndị NEPA ga-abịa ịkọta ọkụ nọ na ya adị. So onye na ya ego because tomorrow anyị gaje ịkwụ ụgwọ ọkụ. Ọkwechi ka ga-akwụ. Okwute echi. Ngwa kpana m ego ọnụ n'aka ngwa. Biko. Ọ bụghị na anya ya akwụdị ụgwọ ọkụ mana ị ga-adịbere na anyị karịrị okwu anyị kotere. Etu na nwantịntị oge. Ọ gịnị dị? Awa. Chirekwo. Ihe na-ekwu ewu na ego anọdụ. Unu ga-enye anyị. Gịnị ga-eme ego agụda nọ? Onye sị ma John. Gịnị ga-eme ego agụda nọ? N'ihe niile na-akwụ unu n'ọchị. Okote ehihie abalị ya na-agwụ. Ya ka nga agbakalala n'ihu grotos. Onye ụlọ na-echili aka elu achụ n'ukwu elu. Ya na ahịa. Ihe nna Chirekwo, nwaanyị ma ajụdị na gị ndị klayent gị akwụgara ahụ gị ụgwọ. Ndị klayent gị anaghị akwụ gị ụgwọ. Ndị bọchị free. Ndị bọchị. Oke mgbe ị ga-aga n'ime ụlọ gaga wetara anyị ego ọkụ. Kpọsa m bịara ga ịmachi na kọp. Ma gị, ịma ihe na-eme gị, ị mara ka esi ekwu okwu. Ka ị ga-esi na-ekwu okwu gwa okwu. Gaa na-ekwu okwu ịbọchị na abọgọchị. Ka ị ka ịbọchị na ego ọkụ si wee dịkọ. Ha abụọ dị intercontinental. Ha abụọ dị intercontinental. Otu ya nepotism. Nepotism. Ịma ihe mere ọkwa nwaanyị ka ị bụ. Ọ bụ na ị na-eme as in like your envious of us, you know, why not bọọchị nke gị? Ịchọ ma nwaanyị ka ị bụ. Ọ ịbụ anya na-akwụgharị anya ka ife m na-amara afọ ya. Why not bọọchị nke gị tinet? Chekwa ka m gwa gị ma ị na-anwụ ife anụ abụ ụtụtụ and then na-achọ ije gbata m because I have an important client that is waiting for me. Oh ya na client. Client akwụ ụgwọ. Client. Onye client ị ga-aka ịga n'ide. Ka ọla na nwa ngwe n'aka. Ndị beribe abụ. Akafe na fọlọ ka. Kotem shelon. Nwaanyị sequence. Echarala sequence hafụ ya dị ka egwe gị n'obi ya na-egbu nwa tanga iji eme attract. Ya na aṅụ. Gị lechaa m anya m yiri gị onye a na-ejiri sequence n'obi. Nwa hafụ ya dị brief sequence na brief boss. Ị na-adị emego. Ụmụazị ibe ọnụ ụdị ọnụ na ụnọ na-arụ ụmụazị ibe ọnụ ndị mma na-arụ ya saịdị ebe ka anyị ejichaghị ya kwụm ụlọ elu. Unu ji nke ọnụ na-emego osofri. Ọ tụfuru nwa kwụrụ roba. Ụmụazị ibe ọnụ nọ nga adịghị ụgba eme exploit. Agbakọ ụmụ ole ha ga-amụrụ di ha amụpụ okeke amụ okafọ amụpụ njideka amụ ogozie a ga-amụ gozie amụọ chimezie a ga-amụ chimezie amụ eduzo. Ihe wụ ụmụazị a na-abachita na famili kụnụ were roba kwụrụ n'azụ were ka ọ na-ekechi ya na matapụrụ hụkụta ihe ụnụta ya vum abalị ọwụla otiti na-ahịa n'ụmụlọ ọnụ gị na-eti ibu ara n'obi a na-eti tụwamio ke nwanne nya ahụ iti kata otu ụjọ abịa m so egbu ha ọ na-egbu nwoke eze taghịrị ihe
unu nwere choice mgbe ndị mmanụ ọnụ nwa n'ọja unu nwere choice ụmụ agbọghọ ibe ọnụ me ha nwe choice nwee kind of capacity of men na-abịakwute ụnụ onye ọbụla hụrụ hụrụ ụzọ ụlọ shi nga ụlọ hụrụ shi ụnụ gwụrụ ụgwọ gbutere ya na ya dị ya na-akwụ gịnị eti nta vuvuvu sa ya na-akwọ njin n'ime ụlọ nna anyị dibịa ma sọ onye dibịa ka ọ kpọrọ lokesi nna anyị dibịa a na-esevu ego eji emepụta ihe dị mma atụwọzi gị kwawado iko amasị ijiri iko kwata something wig dị 100 n'ụwa na-azọ wig ọcha azọ ka o ji talie ya elu ezi na-apakara ahụ nga anya ga pawuda otu azụrụ pawuda fake one eji a na-akọsi nka gị na-eme ete nke a na-edi ịdị yọng mmadụ na-ekpụkpọọla ya wụ ihe pawuda na-edisivu gị were iPhone gị ji ese ote gị ịrapụta ire ka eke gị see ya gị na-aṅa ịdị yọng eburu ibu a na-abọ ịga gị n'obi ihe na-ada emego Imo, please, I have a client to attend to this morning. Fine now. Achọrọ m ịnọ here ka m na-akụ eri ha na-arụ aka na-esi n'imi n'ife mkpu. Enwere client Rubbish. Ngwa bịa cross. Bịa cross. Isi wa ka ememe. Kụfeela ihe n'ụda. Onye bekee. Client. Kụfe. Chineke mee. Kụfeela na. Imo, anyị dị kara line na. Ọ ada nne gị. Ị na-akwụkwọ onye akwụkwọ na-adọ. Na-agụ otu a. Mma ya ọsị gị mkpara gị. Mmike. Anwakwara m o. O tere. Anwakwara m o. Tapu oge ana. Maka Chineke m tapu oge ana. Enwesi m ike ịkakpụ. Nwanyi Anambra ihe anyị bịara ihe awụ ka inye anyị ego ọkụkụ ụgwọ gị 2020 naira otu ishiri ke enwere onye kwere akwụ na asị ga-ebu ụzọ akwụ so leader should lead by example ka iweta ha na ego ndị ọzọ folozie suit nwere ife mma na-afụ na compound a ọkwa problem unu bụ because na mụ nwe ejegozi mekeshọn na akọtụlụ ọkụ akọtụgo n'ọkụ unu wee decide na unu ga-ebuyali akwụkwọ unu na-ebuyali nwere meaning ịma why mụ bụ onye kwulu na a ga-akwụ 2020 naira mụ kele nya bụ ọkụ kele nya bụ ego unu kaba arụ unu eme gịnị unu eweta onye weta 2020 naira ya onye m ya n'aka mmụwa jelu nepa wee je kọtụ anya mmụwa ka ọ dịkwalụ ịkpọkwa ndị nepa wee negotiate kwa with them hazie nye etu anyị si wee mie nnyefe ego abịa tinye ọkụ nke eji egburu onye onwe si nata ike ime n'ime compound a ịkwara ihe na-ekwu nnọọ ka gasị na ebere gị yọga ile anyị gị ndị arịrịọ n'otaiti anyị bụ gọọmenti ọfishal ọhịa iwu ị ga-akwụrịrị ụgwọ ọkụ ewo ụgwọ ọkụ ịbakwugo na gọọmenti ọfishal nwaanyị hapụ akụkọ gọọmenti nye anyị ego ọkụ nye anyị ego ọkụ biko isolugo alụm ka nwaanyị a sị na ya ma nkwu ụgwọ ị ga-akụ ya na ga-eme gị ị ga-akụ ya ịkụcha gị ya tinyejara Nwanyi Anambra. Maka chiri hita mem n'abalị tata. Ngwa gị ebe nsi. Ngwa gị na esi m ọzọ ma ọ nwụrụ ala ma biwuo gị. Ọ gịnị dị? hey ụkpana kwuo okwu ijiji ekwue nya na ngịwa na-ekwukwu okwu nya and nke emeghalịrị a na-esi m iwele ala ya bigbue m ọkwa ala nke a ka ọ nwere ọzọ bịakwa m ntị ka m gwakwa ya agwa efulala ya mbọsị ọbụla m decide nkwadotere ana apịa mala ya mpigide apịsịsị m mmiri niile dị ya nkwụyalị ị na-akwụyalị ịmụtazia nwa echi ma ọ bụ na ị ga-amụta nwa ịmụta nwa echi nwa ọ nwere ala ọ ga-alazi ofu mkpụrụ mmiri ama adịzi na anya bụ ala nya dolukwa nwa arụ anị dolu nwa arụ anị akala ya sakwa zebekwa m ka m gbọ ịnwekwara nwaanyị Anambra nya ngị nwakwa maka chi inwe am ngwa gị ebe nsi nne nọkwa anụ nwayọ na ike lụrụ ọgwe ndị nwe ikosi ikwu okwu na kọmpand a ọ bụrụ maka ngị nwa mma na-enwero n'anya na-enwero level ịma na asị na mmadụ na-enwe level enwero level so na nwayọ nwaanyị igwe mmiri biko Anambra asọla ya too much ife na ịla alakwa mmiri alakwa ala
alala ife a too much biko na ihe unu lanye na ego anyị n'aka lanye na ego anyị n'aka biko kpapụta ngwa mechie n'ọnụ enwe ife nna chikwala unu ego a unu weta unu enye m ya njekwa ma unu achọrọ iweta ya mụ ha ma eweta ya ka anyị na-ego ọkụ iwu bụ na mụ ka e ga-enye ya mụ ji egwa ndị nepa ka ọtụ ọkụ mụ ga-echekwakwa ndị nepa fa wechi ya ọkụ bịanụ ka anyị na-ego ndị ala arụ a ka m ga-ejizi wee na-achụ unu ebe ọ bụ na ọ na-achụ unu ọsọ mmere a na nyụọ ndị ala. All right, thank you very much. This is Chief Imo and his crew. We beg all of you to keep subscribing to our channel, Chief Imo Comedy on YouTube. As you do that, God will bless you. God will bless you. Hip, hip, hip. Hooray! We love you all. We love you. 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 We love you.